ime mmadụ eme gị ihe wene gị iwe ma ga-emeghị mmadụ eme gị ọdịbara Chukwu. Ime mmadụ eme gị ihe wene gị iwe ma ga-emeghị mmadụ eme gị ọdịbara Chukwu. Igbo lege m ntị, ekele m kelesi unu ike tata. Nwanne nwoke bụ Mazi Uchenna Uzogalu atụọla ka ọ si atụ n'ọgbọ iwetara unu ozi ahụ mkpụrụ ma nke bụ anyị bụ ndị Igbo. Anyị bụ ndị Igbo bụ program nke anyị na-ewetara unu a na-achị ọnụ na ihe dị iche iche, ihe gbasara mmadụ, ihe ga-eme ka ịnụ ị na-eto, ihe na-eme ị na-anụ iwetakwa ndụmọdụ nke gị maọbụ arụrụ nke gị, anyị chịkọta ọnụ ọ na-adaba. Tata anyị ga-achị ọnụ n'ihe gbasatara ụdị ndụ anyị na-ebi. Ụdị ndụ anyị na-ebi bụ kedu ihe ị ga-eme mmadụ ka onye ahụ wee ghara ahụ n'ala na-eche uche. Kedu ihe ị ga-eme mmadụ ka ofu onye ahụ ofu o burie n'obi na-ebe akwa abalị. Gịnị bụ ihe ị ga-eme mmadụ onye ahụ ọfụ n'ụzọ na-ama ọsụ. Gịnị bụ ihe ị ga-eme mmadụ ịmara ọdụ njọ ihe eme ya. Ọ na-adị mma ị na-emegide mmadụ ibe gị. Onye ọzọ ji ezuo ori isi na onye doto ameri ya, mana ịgbakọ n'eziokwu ị na-agba amụma ụgha, onye ezigbo ife ka ọwụ. Ụmụnne m na-ege m ntị, anyị bụkwa ndị Igbo. Chukwu kere anyị ka anyị ọfụma, anyị akwụrụ ọtọ nnọọ, omume anyị akwụrụ ọtọ, anyị na-eme akwụrụ ọtọ. Mana nke na-agbakọchi m aka bụ na apụta anyị eme mmadụ ihe kwesịrị ime mmadụ. Ihe ahụ ime ịchọrọ ka mmadụ mee gị emenye mmadụ. Ịpụta isi sie nri n'ụlọ, maka na anyị nwere ụmụazị. Isie nri n'ụlọ, ibie ha ezigbo nri, nye ha mmanya, nye ha nri ha rie. Nke kpọrọ ozigbo na-asụrụ na akwa ndị otu ya hapụ nke wụsara na kpokoro na-eri ọ dịka nkịta. Ọ ezigbo ihe. Otu a ka Chukwu siri anyị wee biri ndụ anyị. O nweghị eme echi. O nwere nwaanyị bụ afọ ime nke ya amụọ eze. Ha dụgodo iri buru afọ ime, ị mara nke ga-amụ eze. Ịpụta ị na-eme nwa mmadụ ka ọ ewu ka ọ bụ nkịta ka ọ bụ atụrụ ka ọ bụ. Ọ na-adị mma otu ahụ. Gịnị bụ ihe ahụ ị ga-eme mmadụ ka ofu onye ahụ ọ nabụ ụra ọnwara ahụ ụra. Eme gị ọ ya adịghị mma. Eme gị ọ ya adịghị mma. Biko ọ na-atụkwana mma ka eme ihe ga-esi eme ihe. Ka anyị wepụ iwu obi, wepụ ajọ omume, wepụ ifu anya, wepụ ntamara eze, wepụ ihe ga-abụ ime ya onye a na-ebe akwa. Ihe ga na-eme bụ imepeghe n'ụzọ bata mmadụ fụga ọmụọ amụ. Bụrụ onye ahụ ya bụ ndị mmadụ fụga ha na-eto, ha na-aṅụrị n'ịbata n'ihi ihe ọma ị na-eme. Ihe mmadụ ka akwa ọcha, iwuo ya mmanụ ochuo, mana ịhapụ otu a na-asụ ya ọ na-achapụrụ onwe. Ụra na ọnwụ abụkwana ofu ihe. Ụmụnne m, biko nna ya unu ịmara ihe ahụ ị chọrọ ka mmadụ mee gị, emenye onye ọzọ n'ihi na ọ dịrọ mma ka ị hapụ ihe ọma na-eme ihe ọjọọ. Ndị Igbo na-amụọ nwa gwụọ ya ife ọma, o nwere efu mụrụ nwa gwụọ ife ọjọọ. Biko ihe dị mma dị mma. Ụtụtụ amabarata efifie amabatara abalị. Chukwu kelee n'ụdị a. Ọrụ a emere gịnị ekekọrọ eke. Biko ka nna ya unu na-esi n'ike wepụ n'aka enwe n'ofe tupu ọ wụọkwana gị na-ewe aka mmadụ. Nke a bụrụ ka ekwubie okwu ndụmọdụ ọ ya abụ ịnụ ọbanye gị ahụ iwelie na-eme ihe. Ụmụnne m ụmụnna m na-ege m ntị, biko makwana na ndị Igbo bụ enyi. Ihe m na anyị kwesịrị na-aga wele ọdụ nnọọ ọcha, ọ na-aga ọfụma. Ihe ahụ ịchọọ ka mmadụ mee gị emenye mmadụ, maka na ọ dịrọ mma. Na-eme ihe ọma mgbe niile, n'ihi na ihe ọma bụ ihe ọma, ihe ọjọọ bụ ihe ọjọọ. O nweghị ihe eji agbanwe ihe ọma amaka. Tinye aka n'ihe ọma mgbe dum. Itinye ya n'aka ife ka Chukwu ga-esi eme gịnị emepere gị ụzọ. Ka anyị ikwutore ya ka anyị kwufodo nke anyị ekwu echi. Makwara na ozi a si na Procyon television na redio nke nọ na Kaduna. Ị chọrọ ịmara ka esi spell Procyon, ihe ọ bụ Procyon. Ị chọkwara inweta anyị n'ikuku nke na-efe n'elu, ihe nweta anyị na www.procyonrtv. Ihe enwetakwa anyị na nke a na ụmụ ihe Facebook a na ụmụ ihe TikTok a na ihe niile gbasara social media. Anyị itinye
www.procyonrtv nweta anyị. Ma ịchọrọ ịnweta anyị n'igwe ntị, ihe nweta anyị na 081 2280 7671. Nwetakwa anyị na 0809 4646206. Ị ga-afịa ka ọ na-agara onwe n'ihe onyonyo. Maka ihe eji ebinyere nọmba a na ya enyekwa ihe na ihe webụsaịtị anyị bụkwa anyị na-eme ihe nke ndị bekee na-akpọ advert na ihe dị iche iche. Ị chọrọ igosi anyị ikwu maka ụlọ akwụkwọ inwe maọbụ ahịa ị na-azụ, ịchọrọ ka ụwa niile mara ihe ị na-eme, ịbịa na Procyon. Anyị nọ ka na-akpa nkata. Nke kacha ibe ya bụ anyị na-akụzikwa asụsụ Igbo. Ụmụaka anyị amara asụ Igbo, ndị nwunye anyị tara mba ọzọ amara asụ Igbo. Ịbịa anyị nọkọta ọnụ, agwa gị ihe ọ na-eri, anyị nọrọ anyị agba akụziri ụmụaka. Ọ ya bụ ihe dị mma n'ịbata nwa gasị nna m ndewo ke maka ahịa taa azụkwa. Ọ bụrụ ihe ọma ọ na-ọmụta asụsụ, maka ndị bekee si na your language is your identity. Ndụ bekee kwuru ya. Ịghọtago? Biko mee na ihe a ka ọ daba, maka o nwee ihe ịma ma amahụ, nwee nke mma ịmahụ ma mere bụkwa mee gịnị anyụkọ ya ọnụ, eme gịnị ọgba ọfụfụ. Mụaka bụrụkwa Mazi Uchenna Uzogalu nke na-ewetara unu anyị bụ ndị Igbo na Kaduna site na Procyon RTV. Ekele m unu, kelesi unu ike ka ọ dị ụbọchị ọzọ anyị fụrụ aka m dị n'elu. Gbaa mbọ ka ị na-amụke dịka kpakpando nke bụ. Ndewo.